Onye bịa n'ụlọ gị, ga-epu ụzọ jukwana ya ezinụlọ, iche ezinụlọ gị eme ya ọjị ọwụ gị ya. Onye a bụ onye ka anyị ogwe ya na onwe ya gwatara nga anyị nọ. Ya wụ ọjị ndị a wee biri nwa mgbọkọ. Ịhụnanya kelen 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 zụọn. Onye ihu ọma biri ụtụtụ kpọwa ya ekele Chineke. Ihe niile a mmegeni a sị na were ọjị nke mbụ na-eji nwayọ kpakere gị ya, ya gba asaa na ha ọbụla ka ugbo ya gbawa asaa. Ee, akọwa na ihe gbasara ọjị, otu ndị Igbo na-eji eme ya kwado ụka akọwara gị ya iwe onye chiri echi ibe m. So now, nga di na nwaanyị gara n'ime ọrụ, nwoke akọ ji, nwaanyị amaghị akpụ n'akụkụ ya. Eruole m abịa igwu eni otu onye afọ iwe ọma kpọrọ onye a otu nga di na nwaanyị gara n'ime ọrụ, nwaanyị akọ akpụ, nwoke akọ ji. Eruo m abịa igwu eni, nwoke gwuru ji ya, nwaanyị egwuru ji ya, ha ala n'ụlọ. Iwe ọma kpọrọ onye ahụ. Ya wụ ọjị Igbo, wụ ọjị Awụsa nọkwa ka a na-akpọ goro. Ndị Awụsa na-akpị ya, ndị Yoruba na-akpị ya, ndị Igbo na-atakwa ya. But ọjị Igbo anyị a anaghị eji ike acrosscha obodo ndị a mkpọrọ ahụ nga. All few people bụ ndị mara ihe ọ na-eji akpị ya, but ọwa anyị nwa bụ ndị na-eji agụ ya gwa ndị na-eji akpị ya ni. Onye ụdị ihe dị otu a, ilulu ndị a m tụgharị unu, onye ụdị ihe dị otu a rabara ihe ọma kpọrọ ya, ọrụ ọ gara gbaziri ya gbaziri. Ma ọ gbaziere gị na ubi, ya gbaziere gị n'ọmụmụ, because mee mbụ ee, ya na-eji ama dimkpa wụ ọmụmụ ya. Ugbu a, ọjị Igbo wụ ọjị ndị ebe ụlọ anyị ebe a na-eji aga na mmụọ, eji agọ mmụọ, eji efe Chineke ha. Ejighị eji gworo agaje ya eme sacrifice. Ọwụ ọjị Igbo, mgbe ọbụla ọ gbara hara, ewere ya gaa jee kpọkuo Chukwu ha. Ọjị Igbo wụ ọjị ndị chiri echi afụgodi na otu ihe si dịrị na ndị echiri echi ebe ụlọ anyị ebe a, ndị ma anyị ya very well, ihe dị ka Anambra, around that side, ndị mara ugwu ihe echiri echi, because onye echiri ya echichala ya, unless ma onwe ihe ọ nwụrụ, achọwa another person. So and onye a ji eze onwe ya eze ọnwụ ngwa ụlọ ọ gara ya erie, because obi adịghị ụmụnna dị mma, nwekwara ndị obi dị mma. Enwere m onye echiri echi na-agawa ije, ya were ọjị tii n'akpa, ọwa ọjị Igbo ya ọ na-eji tii n'akpa iji esiwe ike, ya ewefu ya jụọ ogu. Ihe ahụ ihe a na-eji ajụ ogu n'ala anyị ebe a. Onye kwedị Dịrị anyị otu a bịara n'ụlọ enyi m ngigwe ya weta ọjị ọ mara ọsọ gị gbasara. Ọ mara ọsọ gị gbasara.